Mgbe Jizọs jiri ije n'elu ụwa, o jikọtara ndị mmadụ ọnụ. N'agbanyeghị onye ha bụrụ, ebe ha si bịa ma ọ bụ ihe ha meworo, ọ kpọbatara ha n'ime nwekọrịta. Nzukọ Kraịst bụkwa ịga n'iru nke ozi ahụ. Dịka ị na-amalite njem gị na Jizọs, ọ dị ezigbo mkpa na isonyere nzukọ ndị kwenyere n'akwụkwọ nsọ. Nzukọ ebe unu na-agbakọ kwa izu iji kwalite ma kwadokwa onwe unu. Ebe ị ga-amụ akwụkwọ nsọ, mụtakwa ka esi etinye ya n'ọlụ n'ime ndụ gị. Izukọ mgbe niile gị na ndị kwere ekwe bụ ohere inyekọrịta onwe unu aka, kperịkọtara onwe unu ekpere, gbakọrịtakwa onwe unu ume na ndụ anyị dịka ndị nke Kraịst. TV ndị nke Kraịst, ndekọ olu, akwụkwọ nakwa ọgbakọ ọmụmụ bụ ihe magburu onwe ya na mma na mmekọrịta anyị na Chineke. Ma ọ dịghị ihe pụrụ iwere ọnọdụ mmekọrịta nke Kraịst site na nzukọ ndị Kraịst. Nke a bụ ihe atọ ndị na-aghaghị ibu n'uche mgbe ị na-ahọrọ ọgbakọ ụka gị. Nke mbụ, chọta ọgbakọ ụka nke kwenyere n'ikike nke akwụkwọ nsọ ma na-akụzikwa izu niile nke okwu Chineke. Nke abụọ, chọta ọgbakọ ụka nke na-akwalite ọmụmụ ihe n'otu nta. N'otu nta ị ga-ahụta onwe gị n'etiti ikwu na ibe ndị chọrọ ito eto ma mụkọkwa ihe ọnụ. N'aka atọ ya, chọọ nzukọ ebe ị ga-enwe aṅụrị ma nwekwa ike isoro jee ozi. Ọgbakọ ụka gị bụ ebe dị mma iji mepụta ma jirikwa ya jee ozi bụ onyinye Chineke nyere gị. Ọ bụ site n'ịgụ akwụkwọ nsọ kwa ụbọchị, ekpere kwa ụbọchị na mmekọrịta ndị kwere ekwe ka anyị na-eto eto n'okwukwe ndị nke Kraịst. Onye ụkọchukwu German n'ụka mmụta okpukperechi Dietrich Bonhoeffer sịrị, mbịakọta ọnụ na mgbakọta nke ndị nke Kraịst bụ isi iyi nke ọṅụ na-enweghị atụ na ike nye onye kwere ekwe. Mmekọrịta ndị nke Kraịst bụ akụkụ dị mkpa nke njem ndị Kraịst. Ya mere, ana m ekpe ekpere ka ị nwee ọṅụ na uru nke ịbụ onye otu ezinụlọ Chineke site na nwekọrịta gị na ndị ọzọ kwere ekwe n'ime ọgbakọ ụka unu. Ana m agba gị ume ilere ozi ọmụmụ egosipụtara na webụsaịtị etinyere ihe nkiri a.